Onye nwere nkape bechalata ya ọnụ ka onye nwere awọzọ pịa ya afọ. Ana m ajụ, oke nkịta ji isi anya ọkụ, o chetakwara na ajị dị ya n'isi. Nke bụ eziokwu bụ na nwata adịghị ama uru akpịrị bara ganye mgbe ilu asọ mmiri rara ya ahụ. Ka anyị kwukene maka ịdọ aka na ntị. Ịdọ aka na ntị na-enyere mmadụ aka ikpa ezi agwa nakwa ịkpachapụrụ anya. Ọ na-enyere mmadụ aka ịgbanahụ nsogbu nke o ji mkpachiri ntị na-achọ ịdaba. Ịdọ aka na ntị na-adị mma mgbe mmadụ na-achọ ime ihe ga-ewetara ya ihe ụta maọbụ ihe ileda anya, n'ihi na mmanwụ ndị ụmụnna ya na-asịli anya n'azụ kwesịrị ka ọ mata na mmanwụ ya ezughị oke. Mana ọ bụrụ na ngwere ghọrọ iso nkape, ọ ghọọ anụ isi. Ịdọ aka na ntị na-aka aba uru mgbe e mere ya ọsịsọ, n'ihi na enyi m agwakwara m ga-agwa ya na enyi m akara m ịgwa gị abụghị otu ihe. Ụba dị na ntị ma onye agwara kwere. Nke bụ eziokwu bụ na adịghị agwa onye oke afọ ọnụ ya erikwala ofe ọkwụrụ, kama na ọ bụ ihe ọ fụrụ were. A sị na ahụ ekwughị na-egbu okenye, mana ekwu anụghị na-egbu nwata. Ekwekwala ka ị bụrụ ụkpana okpoko gburu maka na ntị tiri ya. Ma ị bụ okenye ma ị bụ nwata, biko wetunata obi mara mgbe mmadụ na-enye gị ndụmọdụ bara uru, n'ihi na ọ bụrụ na okenye agwa nwata ya egbula agwọ, ọ bụghị ka agwọ ghara ịgwọ n'ọhịa, kama na ọ bụ ka agwọ ghara ịtagbu ya. Nwaanyị adịghị ama uru di ya bara ganye mgbe ọ ghọrọ ajadu. Ya bụrụ na ị bụ eze onye agwala m, onye na-adịghị anata ndụmọdụ maọbụ ịdọ aka na ntị, matakwa na ọ dịghị ebe esi ime ala eje na-abụghị ibe ndị mmụọ. Onye gbachara ọsọ ka nwoke adịghị adị mma ka okubu ume ka nwaanyị. Ọhịa na-asọ nkata ya ebukwala ero. Ada Ọlaedo na-eme ka ịmata taa na ọ bụrụ na enyecha gị ndụmọdụ ikweghị anata ya mgbe ọ ga-abara gị uru, ijiji họrọ iso ozu wee laa n'iyi. Ọ bụghị m ga-agwa agadi nwaanyị ya pụta n'anwụ, n'ihi na ọ bụghị m ga-ata isi ya ma ọ nwụọ. Ahụkwara m gị n'anya, mana werezi ire gị gụọ eze gị ọnụ. Ngwa kesara m ozi a ka o rute mmadụ niile ntị, maka na anyị nọ n'ụwa ntị ike. Aha m bụ Ada Ọlaedo. Isowe m, ọ gaghị awọ gị ahịa. Ya gazie.